Yeah, Nwoka never go a popular native doctor Enugu or a native doctor or a traditional and cultural music artist, very popular in Igbo area. This particular man were about 32 deities, Arusi, on Efe. But Kita now, also near all of them abandoned. May repent to go. I think none of the under Judaism on the Kita now. Naki Adrozi, we was all those Arusi, every sister interview. And he was once a charismatic with this sister neighbor. Kai Genti Kaimara ihe butere oziberibe iwe si na abrozi dibia na agwọgwụ anaki adrozi ihe dị na arụsị oziberibe abịara m n'efe gị alwa na anụta m asịrị m nya abịa oziberibe bido onye otu anyị onye charismatic nọ na Michael dị Akenjo na Nnewi awesome nehe na za one love one faith lokota jate mgbe azat mgbe mu Mary Power da Rose Stone no bozo atinu mo small drama ne bom so lokota nma nozo gabedia onokota ihe mjija bia no wo se na bia no bo ne o were preach no no o na preach say na political jera inya arụsị ihe omuga bi ihe ịmụta na Bible ga na preach bi ihe o mụta na Bible so mba asị kom n'ọzọ gachọrọ ochegharị ịgachọrọ ọlachipụta anyị n'ụka kọbaga mba asị me mgbata me nye na-eka mụlachipụtere anyị ọsịsọ ya be m jiji agbata na ya afụma m ka ọ na-epreach against arụsị na polisa nye arụsị mere na-efele mma mba asị me mgbatakwa na ọgadụmakpa na ọdịkekwe n'ọfụye nye na anyị eka. Okay, sister, you are highly welcome. Mobundo Igbo, ndị vice Ala Igbo la. Onyonyo ideme ni fi dema na zama mu ke idokwa on ya na-ekwu. Uche wo ya na-ekwu onyonyo. Ndị woda Ala Igbo Igbo, onye nọ n'ebe nta bụ chief doctor ọzọ iberibe. Agaba kpo oge sa ejoro. O chishwara ya kpo ma na chanwu, mmụọ nka na fenya azụgbọ na n'ihe osimiri na-ekwu. Ike no churuta gbage bụ senate shidigo ya na-ekwu okwu. Sisters mgala dịka ishi malite na ya bụ ajụjụ ọnụ nke bịara gbagba m. I'm a member of charismatic, yeah, a member of Catholic church. Catholic. Yes. And I'm new some man no man longer. I'm no under Catholic. Because I'm a member of charismatic. If you're a charismatic now, only I bundom prayer warrior. Man at the time, Moto woman we do juro moments and hear more. Chukwu m nem jeje news unu mara na agba n'ihe mmụọ the stage m no then I think no n'ime ime ekpere but unfortunate njebote asem no bugu okpe oje chukwu ozi n'ụzọ onufu m nọ na iji gwa eziokwu m na onwe m kwusha oju ka then babe bidebia temgbe imere your film yes some art ekwensu small drama every day then anyị gana aga mba hafuzo ụka ka m nwetụrụ onwe m na jeje n'chukwu ozu ma abụghị n'otu nkuzi ụka ejereze m ya bụ ozu babịa bebido gwọrọ ọgwụ gore ma m gọrọ bụ ma 32 ya bụ sọsọ ma mụra jimeka mara mma mgbọ m ha ya adịrọ tohe na mmadụ rụrụ ya and enwe m the gift ana m arụ mma so gana agwọ ọgwụ agụ ma at a time gara aga bin 2023 chineke me ma rest Bechime mo biheta ma afasam nemo kanu kuma na still wrong lane ya bu no bugu n'ụzọ ofu ma mu no efe ba chọrọ na enwere ụzọ ya bụ chukwu chọka efe you know like hanf Moses Abraham Elijah Elisha hanf efe ofufe no ba jaba na achụrụ ya bụ chukwu ihe ile na chọkọ n'aka abụghị jeje akpịshala no spirit ya kere obu kpeshala no onuma obu kpeshala no mmiri obu kpeshala no kwoshi mo be ni power mo be ni tin mo bu mmadu ya kereke no na ya bu chukwu achọghị ya because no sai na onwe gi chi onwe ha kere ye otuta ya na ya so do no be m chofta mbom obasi mo mejile agoma mbegbiri me ma miile even now ke m nyere the message m nyere be last week on a trend online people na aso ozo gapomuka dịka ichi ya bịa ozo ala chikunuka no
but achọrọ m ka anyị kpote kpụrụ mmadụ kpochi menu chukwu ngara eme ka ndị mmadụ mata ndị mmadụ na-anụta egwu ma asị ọzọ ije mara egwu omenala ụka bịara bịa ga eme egwu ọdịnala gara sịkwa ma ha efele ma ihe bụ m na-agba mbọ ka m gwa ha ọ bụghị ogo mma mana anyị na-eyizu ihe ile chukwu kere ọ bụghị ogo ma nwaanyị efe chukwu ma abụghị n'ime ụlọ ụka yes chukwu sịrị anyị asịla n'ihe ha kere adịgo ewu ha si na ọdịgo ihe lokere doye akọrịta ka ya bụ chi ụwa ji ekwu mana ihe m na-eme ka nke ọma nago ine baịbụl ndị mere ya na-akpa abụ ndị judaism ihe bụ na-ekwechighị o wee ite ọjị maọbụ ọkụ rụkwuru ọnụ masị pral sụmọnụ chere mgbe imere na inwe mechi ọzọ mana ị na-enwe right iweta ọkụ suchikwu kere igwe dịka ndị Abraham ha ndị gbagbo achụkaja suchi na achụnụ gaji anya ya gbọrọ m nara ihe m nara nke m bụ ọchụ aja ya na-afụta ụmụ mmadụ onye echi ji onye achụ agha agaghị onye nwere nsogbu like ịbịa be m today na-enweghị m ọnụma enweghị m na worshipụzi nke m kpofuye mana mmemme bịa anyị nwere ike iweta ega zọbụ onye echi adịghị mana anaghị aga agụ na ọbụ weta ega ka afọ ọbụla ọgụdụ onwega ọ bụ na echi na onye m deserve ịchụ aja anyị gote ọkụ maọbụ ewu maọbụ ebule maọbụ echu anyị fụta na echi ịza anyị chukwu ife ọnụ onye a na mmehie o mere n'iwu isi anyị were echu chọrọ gaja egbe ọhairerisemania anyị were ọgwụ na onye m mmehie o mere ala ya bụ duka m shekwa okpukpere na ọ bụghị na m na-agụ ma ajụrụ m na ọ bụ na m sị na mmadụ gọ ịmụ na ọgwụ adịghị na anyị maka isi ala nia nga na eme ka ha ile gwotakwụma e na-ebula akpọrịcha ya na mmụọ ile spirit ile chukwu kere n'ọdụghị oke kpọmgbe chukwu kụziri ji agwa ya ndị mmadụ na ọ bụ chụmanya aja n'okwu ahụ ka n'ụlọ ụka na-achụ aja nọ na abụọ pụsha albema mee ka ejedebe chimusoro n'ọbụ ha anya igegboro ozi beribe ntị numa interview ya na sista ya mere jee na comment section ka ịgwamaleka anyị ihe ịghọtara ya o kwuru drọp ihe bụ ya opinion and share video nye